ọwụ ha aka niile a na-akọrọ ṅụ wụ ezigbo aka. Mara ihe ị na-eme mara otu isi eme ya, n'ihi na e were aka wa aka eju aga mmadụ n'ọnụ ọnwụ. Ihe m na-ekwu ngalugba aga m akpọ mmadụ aha, mana ndị maara onye m na-ekwu ga-ama ihe m na-ekwu. Nọsụ nwanne anyị nwaanyị nọrọ n'ịntanetị ekpe rararara ekpofu ya baba mgbe niile ọ nọ mgbe ọ nọgụ, mgbe niile ọ nọ wụọ, mgbe niile somebody Chineke gọziri gị hapụ Naijiria biri with ezinụlọ gị nọ Chicago, ihe ha na Amerịka, gị na ezinụlọ gị ụmụ nọ ebe ahụ. Every day itinye kamera werekwanụ fon ga-agagharị anụ n'ime Chicago, ji na ya ote Chicago rụ ndị na-ewucha kọntentị ga-esi mba na ọwa onye gidere agbada ha adịghị isi n'ala fowe a na-akpọ ya saga, a na-akpọ ya wụọ, a na-akpọ ya nwaanyị nwere ngabasị, ọ pụrụ sọ karịsịa pụrụ amụ nwaanyị ụka ibe ya, a na-aba mgbe niile ọgụ. Ịbịa na comment section a na-asị nwaanyị ibe m chi ụmụ a mother is okay, take it easy, let go. Ya na-aba onye ka gị na ya lụga anọda nwanne anyị nwaanyị chuzuru ụzọ ya na ọwụ onye ugwu Awụsa, na ọwụ onye Awụsa ka ọ ga-alụ nụkwana hapili n'ụlọ di ya, mana nwanne wụ nwanne, Igbo wụ Igbo ebe niile. Gị na dọrọ nwanne gị ya bụ nna dọ nwanụ vam mgbe niile ọ na-awụ entertainment industry nyere ndị ọzọ na-awụhụ ndị ụzọ ulu anyị. Gị kwụrụ gị were di nwoke gị n'azụ, ị chọghị ịma, ị chọrọ ụmụ nwoke gị n'azụ, gị dewe kamera, gị ga-ekwu n'ime ihe niile ekwu, ihe niile ị na-ekwu ọkwa ịgbara m shi, ọkwa ịgbara m shi, ọkwa ịshị m anọ na ọkwa ịshị m adọkarịfa anyị na anwụ eho sinetọ, former senator dọka ịga n'ime akwa ịshị m ozu adọkarasị man globe dọka ịga n'ime akwa ịshị m ozu adọka ayara ebe ya na-ekwu okwu ya okwu rere ure na ntị. Ifeanyị a na-ekwu okwu ya the late Ifeanyị Ụba a na-ekwu okwu ya nwere ụmụaka, nwee family, nwe ụmụ. Nwaanyị ibe ṅụ ewido ịjụ otu ọ ga-efili gị na-ekwu okwu mgbe okwu jọrọ njọ rere ure na-ejikwa akpọwashi otula akpọwashi ha otula. Ifeanyị ga-enye ihe ọ ga-enye ya otule ya akpọwashia, ọ ga-emere nke a na-ekwu a mother, a wife. Gị na-akwa akụkọ n'isi this man nwere ụmụ, nwee nwaanyị ọ hapụrụ, nwee ezinụlọ ọ hapụrụ, ịsendịghị chọghị mọta ha ga-efili. Gị na-aga n'ihu na-eti onye na-akpa ha wee Ifeanyị aha Igbo nwanne anyị, gị na nwa nkwuke onye Igbo a na-akọrọ ha aka lowa nwe ihe na-emenụ. Nwaanyị pụrụ amụ, nwaanyị ngabasị, oke nwaanyị, gị hapụga ihe ha na Amerịka lowa Naijiria. Odoonu na anya ugbu a na nsogbu dị, ele otu ụmụ ya ga-eme. Ehi buru akụ ya gakwuru onye nwe. Ụmụaka nọ na Chicago na di nọ na Chicago with divided mind and attention. Abara m n'kpoju hụrụ ma na Nigerian court etige court on the 6th of June. 6th of June wụ public holiday. Ọ wa abịa court that day asa ha mba ere ahara nwa mother nwa ụmụaka na idiri ya were ihe gị nọ ha n'ime nga iwe. Hapụ nne, hapụ ụmụ, hapụ. Ọ gịnị wụ this thing? Ọ gịnị onye medụrụ anyị? Ọ gịnị onye medụrụ ndị ụzọ ulu anyị? Onye mere anyị? Onye mere anyị? Ọgụ shiri ike niile, ọgụ niile na-elele ya wụrụ ọgụ onye ụzọ ulu anyị, nwanne na-agba nwanne. Miriam onye Igbo anyị, nwanne anyị nwaanyị, gị na nwa nwanne anyị nwaanyị, mmadụ abụọ na-esokwu isi oke ọ dị mma ka ha na onwe ya ọ were normative for mmadụ abụọ isiokwu, mana gị sewe mmadụ asị ngwa ozuole hapụghị onye ngwa ozuole. Ọ bụ ofu onye ga-edenwerịrị ike elecha elu asụ gawa, mana mmadụ pụta ya sị mba na ama agwakpọ nwa obi gị elege nwanne gị nwaanyị na ọ lụrụ onye na mmiri ara ehi na ụmụ ya ṅụga mmiri ara ehi na-echewe otula ihe ebe Ifeanyị Ụba na-akpọghochi otula onye akwa ịgbara m shi, onye akwa ịgbara m shi. Ọ bụrụ na ị nọ n'ịntanetị ị naghị ịṅụ mmiri, onweghị ị ga-elecha ya wụrụ ihe nlele, wụrụ example, wụrụ lesson. Naanị gị ma ihe bọọlụ gara data n'ịntanetị fọ ịwụrụ mọda. Enwere limit to what you can do. O nwere ihe ị na-ekwesịghị ime. Gị chọ ime ihe echeta na iwe mọda iji nwa gị sụrụ, gị cheta na ị nọ n'okpuru nwoke, na enwere nwoke ịzaga aha ya gị sụrụ. Ihe niile awụchaghị ngaja mana onye na-akụrụ gị aka, mana onye na-akụrụ gị aka, mana onye na-akụrụ gị aka, gị na nwanne gị ekweghị gị ọgwụgwe ngam
somebody anọrọ n'akụkụ na-asị yes para ya n'ụkwụ kọọ ya n'ala kọọ ya n'ala gị lelite anya lee onye ahụ wụrụ onye maara ihe gị hapụ nwanne m kama ị ga-aga fọda na ịpara ya n'ụkwụ gị gụrụ ya agụrụ so ngwa ozuole ngwa ndo ka ihere megbuo onye ahụ chọrọ ka ịkọ nwanne gị isi n'ala. Mana ụfọdụ ndị mmadụ anaghị eche otu a. Ụwa otu mbịa, life is too short. Ọ na-ahụ nanụ nwanne ya nwaanyị banyere na kpoju Nigerian court na adjournment rọ na nha fe mara ihe na-eme na achọta mmanwụ ọ naanị na kọntra ka mmanwụ na-abịa agba aka ebe mmanwụ somebody ga-eguzoro na court of law kpuchichichi ihu ya si na ya na-ebi ya witness ọwụ ihe a mother hapụrụ ụmụ ya na Chicago ọhịa bịara na Nigeria na-abịa ịrụ kpoju ọ mmadụ kpachara anya tige June 6 a na-awụ public holiday akwụ nwa ụmụ ya nọrọ n'ugbo asọfa ya keke na afụ mụfụ achọghị m ime otu ha dọtụ shi esusu kama ọ mgbe ụmụaka bidoro sọfawa mgbe o mere ụmụaka affect ọ mgbe ọ na-afụ m zzzz hapụga family hapụga ụmụ gị hapụ dingo manye na plan lowa na Nigeria because na na-asị ng lowa ihe ilojewe ibia gosi ọ wụrụ onye ọzọ ka gị obodo ọzọ ka gị na-agbaga ụmụnne ya kwụrụ n'ụlọ n'ikwu a na-agirije a na-akpakpoje mgbe Blessing si ya okwetere kpegara izu ogbede ha abụọ ka ewe onye Igbo ka awụghị onye Igbo gbengam ha agba senior saga mee na nke entertain ndị ha chọrọ entertain ndị holu ndị ụmụnne ya kwere ụmụnne nwanne ha because ọ ụtọ tournament ka agbaga mana gị ese mba na ị ga-eme na saga ka na ọ ga-awụrụ ili na ị ga-agba ya gbawashi ilu n'ala and onye ga-agbashi saga nwanne ngọ gị na nwa gbaga onye nwanne anyị nwaanyị onye gbasiga saga nwanne anyị nwaanyị ka ị gwawara gwa a na-akọrọ nha ọkwụrụ sọ karịsịa nwaanyị kwuru amụ nwaanyị ngabasị gị nọrọ na front line ọ na-ahụ na n'otu ụwa na-adị onye a gwara nọrọ ọnwụ ha aka niile ụzọ ihe abụọ kpọpụtara m ebe a na ụnụ anụchabekwele ndị m onye m na-ekwu ga m onye m na-ekwu ụnụ anụcha na mana ihe kpọpụtara m ebe a two things ele otu ụmụ ya mega ugbu a na ụmụaka kwa ga-eme isi na mma ha kwa ha ga-ajụwa ndị ka nwere ọnụ ịjụ ajụjụ ga-ajụwa sọ gịnị ka mma ha mege ndị ka nwere fon eme nwana ses ahụ na ihe mege nọ ele otu ụmụaka ga-efil ka 1 2 ọnwụ ha aka niile a na-akọrọ ṅụ wa aka ọma mara mgbe iruwere ọkụ nso ọnwụ ha aka niile wa aka ọma e nwere aka wa aka akọrọ akọwa gaghị n'obodo mara aka a na-akọrọ gị chebara onwe gị echiche onye jie daa ndị a niile na-akọrọ gị aka enweghị ga-ahụzi again nobody biko ka gara na Miriam Justice ma ọnwa m aga m ata gị ya nwanne m nwaanyị ọma etere ụgbọ etere osu iwe onye Igbo ama m na pepa arịọla ṅụ ndị mmadụ arịọla m nwanne m nwaanyị Miriam Justice Madam Miriam Justice nwaanyị ọma chapụrụ achapụ nwa ọma ndị Igbo ji eme ọnụ nwaanyị ọma ama m na ndị mmadụ arịọla ṅụ pepa arịọla ṅụ yes pepa akpọọla ṅụ kọl mana ọ dị m ka ibi ebi na vidio niile ahụ nwanne anyị nwaanyị jiri kpasu m iwe derukene fonu m ala mee ka dị Igbo ọ nwanne nke ọwụ onye gburu nwanne ya nwe ihe ọma mere ọ wee mọda enwe nga iji ya hapụ ya ogelere ụmụ ya biko nwaanyị ọma Mimi nwaanyị ọma nwaanyị mara mma ama m na ndị mmadụ akpọọla m fon arịọla ṅụ gị tọọ ya mkpụrụ ọwụ ụmụ ya ka ị mere biko rịọ dị ṅụ onye na-alụ awụ onye Igbo mana ịrịọ ya si ya hapụ ka ọ ga-ekwe mana ị na-egosi iwe mgbe niile na-ebere ya kwa nwa nwoke ga-adị kọmfọtebụl na ahụ anya mmiri nwunye mgbe niile ọ ga-ala ike imepụ ihere biko rịọ dị ṅụ biko arịrịọ ka m na-arịọ m hapụga ya nga iji ya ihe ọ ga-enwe nwewu phone call hapụ ya yọrọ mọda hapụga ya ka erekọdụọra ya na yes na ị nwere opportunity ịlawa this lady azụ mee ihe ọ na-echefu in a hurry but you let go because of her children hapụ ya ka ọ ga-elere ụmụ ya arịrịọ ka m na-arịọ gị biko ma ụmụke ya ma ụmụke gị ga-etokwa eto sometimes enwe onye ma ihe ibe ga-awụ enwe onye ma ihe onye ga-awụ ọ na-awụ mgbe ụfọdụ ndị nne na nna lụkọcha ụmụaka abịa na future ha apịa ukwu ahụ ọnụ ụmụ nwa nwere ike eji ama ụmụke ya echi enwe onye ma ihe chi ga-eweta ịchị ụmụ ya onwe ya chịkwa na ụmụ because of ụmụ ya hapụ ya
ịma otu ụmụaka shi adị fond of nne ha, hapụ ya ka ọ ga-elere ụmụ ya, hapụ ya, the world will understand that yes, iji obi nne so this matter. Gbaghara ya, hapụ ya ọpụta, mee ka ọ lụrịọ di ṅụ, hapụ gị ya ka ọ gaa lere ụmụ ya, biko mere ya ụmụ ya. Anyị niile wụchakwa n'Igbo Igbo a na-alụ otu a. Chetakwa na ụfọdụ ndị omi nwunye di ṅụ nwụkwanụ ndị Hausa. Enweta ị ga-esi lewe ihe na ha nwa dị entertained. Onye gị na ya lụga nwanne ṅụ nwa nwekwara ọtọ ọ ga-arụkwa, biko hapụ gị ya ọlawa. Nwa gị na-agba sheki ele o doo ya anya na nwaanyị nwere keka ibe ya, biko ịhụ vidio hapụ gawa ya. Ọ nwanne m nwaanyị, ọ nwanne m, anyị niile wụ otu. Ọ na-ewute m mgbe ndị Igbo na-agbashi onwe ha ụdịka ọgụ a, na-alụshi onwe ha ụdịka ọgụ a, wuo entertainment figures nyere ndị ọzọ. Ọ na-agbawa m obi, ọ na-ewute m. Shame the devil, ka ọ mara that na yes, ị nwere the heart of human, because ịtụgodi ya mkpụrụ ha sọkwara nga mee ya. Offense ọ kọmitiri awụghị offense a ga-asị but maybe ọ punishable by death. Mba, ọkwa mkpụrụ ka ọ ga-aga. For the time ọ ga-anọ n'ụlọ mkpụrụ, ụmụ ya ga-ata ahụhụ, ha ga-efili nne ha, ọ ga-ewute ha. Biko nwanne m, menwe ya because of iwu onye Igbo. Set the example. Hapụ gị rịọ di ṅụ, mee call, hapụ na ya ka ọ lawa. Biko unu ejile kpoju Nigerian court ahadịghị isi n'ala. Ọ ụmụ ya ka ọ nọ mege, ọnwa onye ọzọ. Ịlakwa na ọ nwere dịka mgbaghara ị ga-agbaghara mmadụ, ya larụ regret, egbuo ya, ya regret echi o mere ihe ahụ o mere. Biko nwanne m, ọhịa m si m abịarị ọṅụ. Ọ bụrụ na ị nweta vidio Miriam nwanne m, nwaanyị ọma chapụrụ achapụ, Adaugo hapụrụ nwanne m ọlawa. Biko ga lere ụmụ ya, biko. Ọ ngọ ha na m n'ọnụ. Udo dịrị ọnụ.